agwago ndị na-eso ụzọ Kraist ka ha gaa n'iru ị na-achọ iru Chineke oge niile na ndụ ha dịka ha ga-atụ anya inweta onyinye amara pụrụ iche nakwa ngọzi n'aka Chineke. Onye ụkọchukwu parish Our Lady of Assumption Parish dị na Amudoka, Reverend Father Simon Peter Obiako bụ ya mere ka amata nke a ma mee ka amata mgbe ọ dị nnọnyere nke Chineke na ndụ mmadụ ma mekwa ka amata na Chineke jikere ezigbote ihe onyinye si n'eluigwe maka ndị na-eso ụzọ ya ma bụrụ nke megidere ihe ọchịchọ nakwa akụnụba nke ụwa. Emmanuel Chigbata kọrọ akụkọ a n'uju. Ada Obiako gwara onye ọbụla ka ha ghọta oke aṅụrị nakwa ịhụnanya nke na-esonyere ili nri nke Chineke ma kpọkwue ndị nke Kraist ka ha bụrụ ndị ga na-achọ nri nke Chineke oge ọbụla. N'okwu ya na St. Mary's Anglican Church Nkweleọka ka Reverend Canon John Agbugba nke onye isiokwu ya bụ ka ị bụrụ onye agbanwere agbanwe n'ime Chukwu kpọkwuru ndị ụka ka ha bụrụ ndị ga-ebido njem mgbanwe ha dịka ịdịka Kraist makwa nwee ọtụtụ ihe njirimara dịka inwe ịhụnanya, obi ebere nakwa ịrụ ọrụ ebere na ndụ ha. Na Emmanuel Anglican Church Enugu Ukwu ka onye enyemaka nyegara ụkọchukwu Reverend Obiora Odilenye kọwapụtara mkpa ọ dị ka ndị nne na nna na-akụziri ụmụ ha inye Chineke onyinye n'isiokwu ya nke bụ na Chineke ga-eme gị ka ị dị elu. Ka onye isi Jesus Everlasting Evangelical Ministries Incorporated Ọka Pastor Israel Madubueze gwara ndị ụka ka ha bụrụ ndị ga-adabere na Chineke ma tụkwasịkwa ya obi, ị na-agụ akwụkwọ nsọ oge ọbụla nakwa ị na-erube isi n'iwu ya ka ha wee bụrụ ndị Chineke ga-ebunyi elu. Abụrụ abụ ma chụọ aja ekele bụ nke chịkọbara ọtụtụ ụka ahụ akara n'ụka dị iche iche.